Sense no ka come as ko ihe chori ku biko. Okay, mechono. Kiri ho. Igbo ihe dị mkpa. Kedu ihe sayelo ọnụ? Ko sayelo ọnụ n'ezi egbe na-akọ ihe na-enwe isi n'ọdụ. Kiri ihe nkwu. Ọgbọlọ ọkụkọ, isi m ka ihe ikwu. Kedu ihe na-ekwube? Ewelite nke isi kacha, ewelite nke isi kacha, ị na-ere osisi ihe niile. Ị na-ere osisi n'ụdị na nwa anụ dị tata bụ Sonia na azụrị azụ. Ọ bụrụ ego ka eji su ya. Mpa na amaghị ejiri go wee zu ya. Ka ị na-akọ dị akọ. Bodi reba na-akọfusi akụkọ. Chekwa ka ngwa gị, iwe ị na-emekwa good Samaritan. Na-emekwa nwoke obiọma. Ka ngwakwa gị, ihe ọbụla gbasata alụ mmanyị na list na ife gbasata alụ m. O nwere ike ọgbaghegharị. Maka na ebe ọbụla nwaanyị anọzie, mụ nwanne ya. Ihe ọbụla gbasatara mmanyị na list, anyị enye m ya. Right m niile n'ife gbasatara alụmdi Sonia. Anyị enye otu m ha ncha niile. Agwa na ihe na-agwa gị. Nwatakịrị na-akpọ ihe free. Ọ bụrụ mmadụ soro, ọ bụrụ ego ka eji suo ya. Ị na-emewepụ ka ewepụ ka gasị na nwa gị nwaanyị ka ọ bụ ihe ọ bụbụ nwanne gị. Ama m anyị na-eneme ihe na mpaghị na nwaanyị anwụgo. Ka ngwa gị ka mụ na gị na-abụ na-ekwu okwu a ka ife niile na-eme na-aga n'iru ụlọ. Mpaghị na-agagharị, nwaanyị na-akwụgharị, ọha na afụfe niile na-anụ ife niile na-eme m. Akwa ka ngwakwa gị agwa. Anwakwa n'ihe anwa. Akwa ada nwiro. Ada nwe ezi ka m bụ. Onye do ya anya maka ọ dị m kilo ezogo. Onye ka iji kpọpụta m ebe. Onye ka iji kpọpụta gị ọ dị ezigbo mkpa. Na ihe ka iji kpọpụ iji sekpụrụ m n'ekite ọha kpọpụtawa m ebe a. Maka ihe na-ada eme gị. Ịnọkwa nga na-akụ anya bam. Ị gara aga kụrọ mpi pige mpi n'isi na wedịn nwa ịtọrọ atọ. Ihe nọ na-emekwa gị. Ihe ọbụla gbasara alụmdi Sonia wepụ anya na ya. The only advice m ga-enye gị asị nwanne mmadụ nwoke ni ka ị ga-achọ ka ị nwee ike lụọ di nke gị. Sonia na ha achọ ịza afa ya dịka nwaanyị. Gaa zaa afa ke gị. Ihe nọ na-emekwa gị n'ọnụ. Mgbe ọla gị mepe ọnụ ute gị na-ekwu ka ị naghị eche echiche. Emekwana ihe nwaanyị. Ị chọghị isi ebe a bụ. Ị ga-atọbe nna gị. Isi ebe ọ na-epụ, agwa gị na nche ịnụ di. Akọnụgọnụ gị unugo mgbe nsị gị dị nche ịnụ di. Omume ngwa gị. Nsị gị na mma ọ bụ Adam ụlọ. Mmaanyị were ezinụlọ tinye m n'aka ka ọ na-anwụ. Sị m nne, mụ tinye anya. Mmanụ na be di m wee na-etinye anya. Abụmamusu. Mmanụ be di ntinye anya na famili nna m. Mma na ebe unu ncha niile pụchasịa. Unu pụchasịa nnọọ. Mfunu na-apụgo. Anụ nọkwatala ebe unu nọ biko tunu amanụkwa onye anyhow person. Ị na otife na agwa ya. Mfunu na-apụsịsịa. Ewe nnọlụzie etu anụ a. Mgbe chọọ aka wee lọ. Ewe mpịa aka. Manụ nwoke mma apịchata ife m ya. Ya enwele ezigbote ego. Mgbe nọrụzie ebe na-amụ ụmụ. Mgbe mụtazie nwa na-akpọ gị nwa nọsi ike. Nwa nọdokwuo. Ele nsu nọdụ. Nwa nọdokwuo. Onye nwa n'ọbụbụ nwa na-aga. Onye na-awe ya o. Ọgwụ na ụtụ ife m na-agwa gị. Onye na-awe ya biko kwe. Ebe ị nọ kịta ime ife ụmụazị ibe gị na-eme. Ịpụta n'anya ife nwa agbọghọbịa ji ego. Gịnị ya na-ayị. Ịmago na na-eme ọda elu gị danyeli ya. Ihe niile meme tụbi ya ime. Ihe atageti ka ọ kwado akaụntụ ya na-agwa eziokwu wee tụbi ya ime. Mana ọ bụrụ akaụntụ ya gwara eziokwu ere anya ebe a mpụtaba. Na-ejiri ogbenye anya isi. Ma ihe iwe destruction. Na gịnị mere? Yes! Iwu nlalu, iwu mbibi, iwu ekwensu. The devil. Asị na mma nọ ndụ Someone you are a she devil. The queen is singing on up. Bapia ganya, shameless she goat. If you're not poking on, go and get your own husband and stop closing around. When you're away, you're nonsense. You go to work, get that poor finish. Now, where do you wait to you know, some people at your age, one heart to another, you know, get what happened to you. But look at you, you are everywhere. Come on again, Azo. Catch all the low. Who must need to tap channel? No longer to listen. I got not listen. Then one I can get into. I'm not any city game. I'm not any city game. You don't know young boy. Only hope that we will get behind me, Satan. If I called it, I'm gonna call you here, but you not going. Oh, I don't know how we're going to do it. Manachomki wera konuchigi. Become manaki this way, mayor. All I wanted is a good result at the end. Also, it's going to be hard though, honestly. You know what my brother say? Ebo negero again to omo akoge gezinti. Mputa kita mbia ko mbia woli ihe gbasata gi beba gwobe ya kita anu a. O ga fun ka onye na amaghị ihe. O ga sị ma na-ekwu na nwanne nwaanyị nwo, mburu ihe ọzọ bubata 18. Ha. Some. You see,
And I'm like Kiki. You said he's still money what? Our sister. Fine. I know she's you guys' sister. Man, onye go. Eh? And she died for good. Yes. There's one stupid thing I don't like about your brother. He's too emotional like ladies. What happened then when I had you where? Oh, we'll go in our car. Eh? Him choro, kime, him sigime. Just get the job done, that's all. What's so bad, Mama? Take. Oh. For what? Achọrọ m ka ịrụ ọrụ m ziri gị. Ọ bụ na ịrụ ọrụ a m ziri gị, ama agbanwe ndụ gị. Mgbanwecha ndụ gị, ịma na-echeta di, ịma na-ekwudo okwu onye nwụrụ anwụ again. Ịma na-echeta di nwanne gị, ọ bụ dị na nwanne gị sef, ị ga-echeta, ị ga-echefu ya. Hey, if all a ahụchago m ya ka ọ ka nsi wee lụ. Mụ na-agwa ya. Onye na way ya na. Ị ga-afụ my way. Ọsọ Chineke ma ihe mee na o ji wee nwụọ. So, unu happy ụta ha, eh? Onya. Ka m jewe. Hey. Wow. You na-enweta good result. Mmechukwa. Gbado anya. So bad. Yeah, what the result? Hey, nwata na-ebegodo ebe. Nwata na-ebegodo ebe, man. Ihe mmemme kịta. Mma akpọ AJ na phone. Ọ rọpụtara bụ gịnị? Recent and decent. Onye ọ ga-arọpụta ma ezigbote akwa chisa. Njejeje go hair. Nje na ha na-aga ọgụ kịta mma onye mma ego hair n'aka. Nye nwaanyị ibe m n'anya moto. Hey! Cletus banyị, ikwechago ka nyaa. Tatara na-agwa gị, nsa anyị ihe mma asa gị. Nsa anyị, nwere bleach saa anyị. Bifo ịma n'ihe na-eme ị na-akpọzi. Biko jee kpọrọ nkwe. Biko jee kpọrọ ọkwọ a. Onye na wee ya na. Cletus, can you find a message? I buy blood in your neck. Your sister, your little sister, brought to me. On my family. Am I for John and Jane? Eh? Ogifeko, Urubronki Bianate Weber. I don't understand. The only thing I'm getting the last time when I got Kuruku, near what I'm coming here, I my sister cook on Nogi. And what I'm I'm seeing with already came my sister, Buria Boginishiki lawyer by force, whether she likes it or not. Ha! Odak is the one who go to say, go she may go. Odak is the one who go quiet. I cook again. Cletus. Okay, in my figure, I want my money back. 3 million naira get back. I told me. Ego nyegi when rent a chop. Go and bring it back. Tell the people that the owner of the money is here. Jango tell me go. I don't want again. Give me my money. If that is what it is. Therefor International. I know your sister is inside and she's yelling me. She's yelling me. She should give me my money back. Ibu tell me go. I told him we let the shop again. Elent is an issue nyobna. Nyekwa Go wait to no be. Munga to be. Inyelo mego mbagoku. Mbagoku mba your sister opo kan seme. Dugwa sem. Ife ka adi anu kwa anu adi atakwante mata. Adi atakwante mata. Enwo 3 million naira bakolo onu. Nyekwa gi amakwa mpanji bunye gi. Putekwale mego mu. Enu yanku. Therefor International. Benanya. Olugo mbu ya gabala onwe. Amako monye ebo. Amaro me busy when esu alem. Onwe ka bugire butem bad luck. I do na chop now.
ibulu akpa gị si na be m pụọ ifo gị na nwanne m nwaanyị mmecha gị ife Therefor International.